Ndị be anyị na-echetalụ vidio anụnwa nwoke anụnwa ewepụtalụ n'ihu akwụkwọ n'oge gara aga wee sị na ọ na-egbusisi ndị mmadụ n'Umuokpara nke dị n'Amakunze n'Enugu steeti nke Kano East, na ya bụ nwoke bụkwana nwa dibịa na ọ na-agba ogbucha mmadụ o were ọnụ ya sị na o gburu mmadụ na o nweghị ife ya eme na ọnya nwa na-egbusisi ndị ahụ, nke bụzi na ndị ole obodo ndị yutu pụtalụ wee jee na nke igwe wee sị na fa chọrọ jọstisi ka a chụpụ nwoke a n'obodo, na nwoke emegokwana mkpamkpa dị iche iche, na nwoke egbugokwana ọtụtụ ndị mmadụ, nke mwepụta buru unu n'ihu akwụkwọ ebe akpọ nwoke anụnwa wee jee na nke igwe everyday a na-ekpe ikpe fa ahụ ekpecha oge ụfọdụ onye bụ onu owu n'obodo fa ekpekwa ikpe ahụ ekpecha nke bụzi na ndị yutu na-akọwa na nwoke anụnwa nwere mmiri dị n'obodo fa, na mmiri ahụ bụkwa na ebe fa na-akọ nri na-akọ akpụ na-emegasị ife dị iche iche, kama na kịta anụnwa na o nwezikwa na onye egwu na-ekwe wee jee na mmiri ahụ dute akparamagwa ọjọọ nwoke anụnwa na ụlọ anụnwa ụnụ na-afụ ebe a dụka ụlọ nwoke a jelunye na nkọ mmiri ahụ amakwa m ife o ji ụlọ nke eme, mana a na-akọwa na omume nwoke anụnwa na ife ọ na-eme na ya bụ mmiri na o meziri ndị yutu obodo a na ndị obodo a niile fa wee gbafusie na mmiri ahụ, onwezi onye egwu na-ekwe wee na-eje na mmiri ahụ wee na-akọ ife, nke bụ na ndị obodo a ka na-eje na nke igwe wee na-asị na-achọ jọstisi na ka nwoke a si eme n'obodo fa na fa alaiki ọzịa na ka o si egbusisi ndị mmadụ na ya bụ ife agwụgofe ike, na ebe fa na-eje akọ nri na onwezi onye egwu na-ekwe wee jee n'ime ọfịa ebe ahụ jekwanụ kọ nri. Unu ya anụ ebe igwe na-ajụkwa nwoke a ajụjụ mma gosikwa unu nke nwanne ya nwoke kwuru ka o si egbu ndị mmadụ, unu ma na-ewepụtabugo m ya n'ihu akwụkwọ ebe mmadụ bụ isikwa na nwa ya nwoke na-egbu mmadụ na ya sọpọtụghị ife nwa ya na-eme, ajụọ nwa ya nwoke ọ sị na mmịa ya laiki ha nwunye ya na ọnya nwa ka mmịa ji ebo ya ebubo, nke bụ na ndị yutu obodo anụnwa na fe ejego na be dibịa anụnwa mebisichaa ife ya sị na nwoke a bụ onye na-egbu ndị mmadụ, kpopụtacha ụfọdụ ọgwụ dị iche iche ma foto ndị mmadụ ma ndị ejike igbachi ife kpopụtara na biya ka nkụ ma ife nwanụ dị n'ite asị na anụ mmadụ ama m ife o tinyere n'ite ife ahụ, ife niile afa wepụta ma stil igwefa enwebeghị ife o kwuru gbasara ya bụ ife, amaghị m na onye igwefa unu mana igwefa na fensị adịghị ebe ahụ ka egwu na-atụ ya ndị apụ wakpo ya otu abalị ka ọ gịnị ka ọ na ndị obodo enweghị mmadụ lotakwanụ na-asị na ụlọ enu a nwoke alụrụ na ofu onye ọzọ bụ ife lụrụ ụlọ enu na kọmuniti a na-enwezikwa ụlọ enu ọzọ dị ya, isikwa m kwuo mmasị ụlọ obodo anụnwa jukwara oyi na-emere onwefe ifefa na-ebi ndụ fa nya onweghị nsogbu fa nwere n'ọdụkwa ka nwoke ụnụ na-afụ ebe a bụ nsogbu obodo anụnwa nwere ọdụka ọ na-emekpafa ahụ, nke bụ na okeke na oke afọ everyday fa na-eje na nke igwe na fa achọ jọstis na asị chụpụrụ fa nwoke a ka fa ṅụọ mmiri tọwa iko, igwe fa kwuo n'okwu gbasara nwoke a ya gwanụ nwoke a ya megharịa ọ mara ebe o si wee natabu ya nawakwa ka ndị obodo zuo ike, ama nke obodo niile ya esi wee pụta na-atụ ofu onye aka onweghị ife ekwuru gbasara ya agba nkịtị a na-emebisi ife everyday, ma nwaanyị nwoke a na jani ya nwaanyị pụta n'ebe ma etinye nwuzi nke a maka etinyebugo m ya n'ihu akwụkwọ na ife nji wepụta nke a kịta abụ maka na afụrụ m ndị obodo fa ebe fa ji emebisi ụlọ akịta anụnwa na-asị na ụlọ nwoke alụnyere na nkọ mmiri na ndị obodo fa na-agbaziri ya bụ mmiri ọzọ, nke a ka m ma egosi unu ebe fa na-ekwu okwu gbasara mmiri ahụ maka nke afụ na ebe fa na-etikpọ ụna o nwee ụdị mkpọtụ fa na-eme ebe a ndị nwe ihu akwụkwọ ahịa ala ike gwụkwọrọ kpọrọ ma wife jee na nke chi anyị gwa m n'ọnụ mụ na ya na-abụ ka m si ndị agha dị maka ma ọ ka nye gwa m onye olechi ya mepee ọnụ ya na ya chọkwa ịgwa m ya na ya chọkwa ịgwa m ha ọtụ mgbe ya nọtara uru ka e weta batrị ya na-eke na ọ bụrụ ya bụ nke ya lechiri uru anịbe dị nwoke nọ nke papa ya ka ya lechiri anịbe dị nwoke nke ọsụ no plug make a move Joban be the ya na eweta ka ebe 8-9 o'clock Luteban say kedu ka ife anyị ji lesi guzin bụ nata ya ego ife ya na elezin ọsụ n'ọkwa nke papa ka uleshi ihe na nwere kwa ọzọ nye go nche ejebekwa na ihe akịta abụọ kwa na mma nte ekikwa small thing na-egwu nso na mudi maka na mati we na-ebe obodo normal egwu ndọba dizin nje bute ndizin ihe ọdụ bụ 1 bundle ọsụ no plug ka ejekene na nke ife anyị ka eme asọ bụkwa nke mpe ahụ ka o lesiri n'eziokwu ojebe na nke ife anyị mụnwa gbagide ọchọ ka ọ banye masịrị m ise ego abaghịzi masịrị m o were okwu gaba site ụzọ nke na-emezo mụnwa site ụzọ parish mgbatu obere na chi azụ
So this is a place called Tavern. If you watch it very well, you will see that nobody is people is no longer coming to this very liver called Tavern because of this very man. That very man. Look at it. Just watch it very well. And let me show you before any other thing. Before I show you the river, look at this is cassava trees to show you that this here is a place where our people are farming. Look at it. There is never a time, even in the next 5 posts or 10 posts, you can never see any building around this area because it's a place where our people are farming. Look at it. Here is cassavas everywhere. Then look at the Tavo. Look at the river called Tavo. A very mighty river given to people of Amagons. But this very one is the umuokpara branch. Just look at it. You can hear the monkeys are sounding. If you are listening, you will hear the sound of monkeys. Here is the Tavo river. Look at it. Look at it. Because you see, I go home and do. But people don't know no more. Because I was in the town we came for, and they question now where I go. I was in home and do. One cool there, one cool there. One young bell there. Hello, what they do there? One walking one. I cannot look at them. I can't you. One cool there, never. Okay, one cool there. Because they know you see that. So all my can cause now the woman. Here the guy is over 15 years. We have now. I don't want to work at all. On your tour, never over a phone and want to take business. One year, they only work over 15 years. Yeah, then they have Kuno home better. Then, I went to send the Anna or snow on your day, they will offer to back to sender. They get zero offer. Okay. Onye goma. I'm saying only. I'm not going to neighbor, pointing going at you to go now. Now, on your top of them. Last week, last 2 weeks, Mua, we saw banking. When I be an apaca, I don't know about that. A pop body. Maki, a good mother, I am a woman there to Johan 2 weeks ago. Joy on here. You can't hit the back on nature. Jody House and I know from one day. We hope. Yes, we were. On video with the web on a global mother, whatever they are doing, one more go to Queen. Only to Queen as Nasi said. We said, no, she under here, and also, and we can have her. And where say I go, nothing in us, because only one all apart from calling here now. You may know that. Or see. Ọyọ ọkpọ mọ gaa ni ihe gwọrọ ọbịara igbu ya bụ ọnwụ mgbe sị ya ọrụ mmadụ niile na ndị bịara igbo nkwuru dị iche bụ na obere nwoke nweta admission IRT na ha bụ nne ya ọgọbeghị even one ọ sịrị ebe a ka ọ na-agụ ya na-egbu mmadụ onye ọzọkwa onye bụrụ eji ibe amata ka ibe mbụ ibe ekele mamụ ibe n'ahịa mmụọ ekele enwegbu ibe o gburu aka ịga ma nwanne m nwoke agụbe nke bụrụtụ na mụ megidere jebe n'ugbo eze ma n'ugbo eze ọchịchị ndube anyị gburu ya ebe a ka ọ ga-ejere mụ bịa na ọbịa gị ugbo eze ma na-agachi n'ọtụtụ mgbere ọbịabe m todukwube m shina nọ n'afọ adịshina na ihe eji agụ edoji agụ ụlọ ya na be ga na eme gị ibe oge n'afọ anyị Duna ọrụ Michael anụmanụ duna nwata pe ndị o gburu aka ya ndị n'oge na-eme ekele ị ga-eme n'ebe ị na-agbago hapụ ndụ agụgụ igbuo
idunagom jiri nwayọ ọrụ ndị ụmụ ishenu uru nwanyị benti a abịa anyị na-aga ọ bụ onye meru ka anyị ji wee nọta adị bụ nke za o meghere ọ na-emekpa Chineke abapụta ọgwụ Chineke bapụtara nna ya onugbo ndụ ishenu anọ uru Chiekene na-ejebalụ ngwongwo o debere bafụ nwanne nwoke si na-elega nwanne m nwoke nwa onye na-ejefe anyị isi obu ọgana mụfụta Chiekene onye na onwe ya ojem si m ka gba eme mhofu na akụ m rụrụ ka emee omebe mgbe ahụ omebe tegi mụcha na nhofu akụ m rụrụ kwa ka ọdụ babago ya na m aka gị ide ọkaka emegburi ego igwe aka onye mone zie emegburi igwe m ruchikwa akụ m ruchikwa n'obe ọgụ ka m ji rụọ ya nụ bụ ka nwa be m jishi na-anya ncha na mmadụ elega na enwe ọbụ ibe were eme ewure na ọka ome na ọbụ sọsọ anọ bụ na ebe mere ọda na ọbụ na igwe jibe na nji m ka anyị na ya enweghị anọ ọzọ nwanne nwoke si anya na-ego anyị ga-abegele ya na elegakwu ka anyị bibi isi iwe mana nke ka bụ ode mbe igbo bụ na mụcha m ga-anwụ onye ma ama m ibe m onye anyị ezukọkwa n'ọzọ na nke igwe ndị ụmụọkpara ka anyị mara ihe ndị igwe ga-agwa anyị taa. Ka dị sekọnd taim anyị na-abịa na igwe bụ ife